emumeji mali Igbo ka anyị na-eme olu Ugbo na-asụmaya Igbo Igbo anyị anabata unu n'oge Ugwumba. Ugwumba bụ mgbe ahụ anyị ji emepụta mmemme ahụ ọ na-abụ ụfọdụ ndị na-eche ya eto ha akpọ anyị n'ekwentị si n'eziokwu na Igbo zuru ka eme anyị na-anabata unu nwee na-asị do ọ bụrụ na ọ dị onye ga-akpọ n'ekwentị kpọọ ya n'ekwentị gwa ese na oro na mgbe ahụ anyị ji anọkọ ọnụ oro na mgbe ahụ ndị Igbo niile n'ebe ọbụla ụwa sọtụrụ ọnụ na-eji anọkọ ọnụ ka anyị na-ewepụtara unu ọtụtụ ihe dị iche iche bụ nke ejiri mara Igbo, ihe gbasara iti egwu, ihe gbasara ajụjụ ọnụ, mgbe ụfọdụ anyị na-atekwu okwu ọnụ ịkọwata ụmụ ihe ụfọdụ ka ụmụaka wee mara ebe anyị si. Igbo ndewo nọ aka mgbakwa Mike Onovo bụ onye okwupụta okwu. Do biko arịrịọ narị onye ọbụla bụ nwafọ Igbo ebe ọbụla ị nọ, biko ọ gwara na ọdụ ọ dịa echiri ụmụaka chinata ụlọ ka ha bịa hụrụ etu anyị si eme ya n'ụlọ ebe ahụ ị nọkwa dịka nwafọ Igbo ikwe ka ọ na-ene n'Ugwumba mgbe niile ka ọ mara ihe bụ omenala, mara ihe bụ ọdịnala, mara etu esi eme ya n'ala Igbo ebe o si pụta. Maka na enwere etu ọ dị ihe mere izu one gara aga anyị gara n'Igbo, otu nwa ka ndị ibe ha si obodo Lagos wee kpọrọ narụ ime obodo, nwata wee pụọ n'azụ ụlọ emere mmemme akwamozu ọfụnụ ka udene na-efegharị nwata chenu na udene bụ anụ oriri. Ọmaha na ndị Igbo adịghị atụ udene, ndị Igbo adịghị emetụ udene aka maka na udene abụghị anụ oriri. O wee were katapọtụ wee gbapụ ya bụ udene isi kpụrụ ụzọ udene wee bata n'ụlọ sin mommy I've killed the bird. Ọmahakwanụ na udene abụghị anụ oriri. Biko ọ bụrụ na ebe ọbụla ị nọ Jehova ga-akwapere gị ụzọ ịnọ ekpanata ụmụaka ka ha bịa hụrụ etu anyị si eme ya n'ala Igbo. Tupu mgbe aha na-eru ị ga-emekwanụ ka ụmụaka beghị na-ene n'Ugwumba ka ha fụ etu ọ na-adị n'ụlọ. Ndị Igbo kajara akaja nọ n'ụlọ nọ na mba obodo oyibo ebe ọbụla kiliba na Ugwumba nwanne Ugwumba gara aga yo. Ọ dị mma, anyị chọrọ ịga n'ihu ugbu a, anyị chọrọ ịga n'ihu ka anyị kpọbata Maazị Nkemonwo. Ihe eji mara ya bụ Ọsụọfịa, ọ na-eme ihe ejije, ọ na-eme ọtụtụ ihe mana tata ya ọ bụ ihe ga-etiri anyị egwu anyị ga-eji bata n'oge Ugwumba. Ọba Jizọs ka o nyere gị aka ichewu ụmụ mmadụ onweghị onye ga na-enyere gị aka. Ọba Jizọs ka o nyere gị aka ichewu ụmụ mmadụ onweghị onye ga na-enyere gị aka. Nwanne osetie Ọba Jizọs ka o nyere gị aka ilewu ụmụ mmadụ onweghị onye ga na-enyere gị aka. Ọba Jizọs ka o nyere gị aka ichewu ụmụ mmadụ onweghị onye ga na-enyere gị aka. Ịnacha onye ịnakpa onye inyele onye ịnacha onye ichewu ụmụ mmadụ nwanne m inwekwala wuru. Ọba Jizọs ka o nyere gị aka ichewu ụmụ mmadụ onweghị onye ga na-enyere gị aka. Iji mmadụ enwe hope ọ dịkwa riski o, ọ ga-asị gị is alright, don't worry, I will do this, I will do that, this is my God yo. Oruo n'omume voice melu. The person you are calling is not available at the moment. Please try again later. O nwere ofu nwoke nke kpuru isi o, o kpuru isi nwanne m n'ofu anya, arụ mgbu n'isi ọwụwa ya ka ọ na-afụ oge niile. Ọ kpọrọ nwanne ya nwanyị nke ọ tọrọ, ọ sị ya bụrọda emecha anyị ga-afụ. Ọ kpọrọ nwanne ya nwoke nke tọrọ ya, ọ sị ya kọntrakt ji mụ
na Abuja ọ kpọrọ ndị enyi ya ka ọ kọrọ fa eziokwu fonu aga ọ na-ebe ọ na-eche ndị mmadụ anya nke ọzọ abụọ nwoke kụzi isi final nwoke nọzi na main road na-ayọzi ayịyọ na-eche n'ụwa ya gịnị ka ogeme ofu mgbọsị ọkpọ nwa na-ere pịọ wọta si ya gịnị mere ndị mmadụ ji juo ebe a taa nwata si ya Jizọs na-abịa o rutele nso nwoke bido kpọba bido tibe ime ihe ọ na-eti o Jizọs le nwa Chineke le mere m ebere o enyi ndị nọ na mkpa o olileanya dị ọchị n'olu o ịbụ my last bus stop o Jizọs le a na-eji afụfụ emega mba tiwe tishike n'ojetụma mfọsọfa ndị mmadụ si ya ọ bụ gịnị na-eme gị lee ka isi eti mkpu ịbụ onye ara nwoke agbachefa nkịtị na-etikwa mkpu digide mkpu Jizọs wee bịa n'ofu ntabi anya Jizọs wee gwọọ ya o jiri anya ya abụọ nwoke na-afụzi ụzọ lee obido wulibe elu obido gbaba egwu obido gụba egwu ibe ihe ọ na-agụ mma ime na eze Jizọs ebe mere ka m fụ ụzọ taa mma ime na o ime na eze Jizọs ebe mere ka m dị ndụ taa mma ime na o eze dị mma ebe mere ka m dị ndụ taa mma ime na o ime na eze Jizọs ebe mere ka m dị ndụ taa mma ime na gịnị ka m ga-enye gị maka ihe ọma i mere m aga m atụrụ gị mma nye gị otito ime na eze Jizọs ebe mere ka m dị ndụ taa mma ime na dike m lụrụ nwanyị m lụrụ nwa m bụ n'aka o akụ na ụba ọ bụghị nyere m ochibo UGWUMBA Opurobios Igwe Ejenga. Anyị chọrọ ịga n'ihu ọ dị otu nwa amadi bụkwa ezigbote oyi nke m anyị chọrọ ịkpọbata n'ụbọchị tata ka anyị na ya nọrịa onye na-ekwu maka ya bụ otu onye n'ime ndị na-eme ejije ndị na-eme ndị mmadụ obi ụtọ n'ala Igbo nakwa Naịjirịa na Afrịka na ụwa dum gbaa gburugburu ebe ọ bụ na ndị Igbo anọ na ndị na-ene n'ihe ejije si Naịjirịa pụta. Onye na-ekwu maka ya bụ Maazị John Okafọ onye ji ibu wee mara ọ dị nkata anyị na-ebidoro n'izuụka gara aga anyị nwesị ka akpọchite ya azụ ka anyị tụpịa ya bụ nsị anyị nyụrụ ọnụ ka ọ ghara ịghọtoro Maazị Ibu ngwa bịanụ ka anyị ya nọrịa matakwana na ọka bụ n'oge UGWUMBA bụ nke na-abịara ụnụ n'izuụka ọbụla ndewo. UGWUMBA bụ UGWUMBA. Abụ m onye Ụmụnekwu village n'eziokwu amụrụ Nkanu West Local Government dị Enugu Steeti nke obodo anyị bụ Nigeria. Onye bụ n'ọgbawa baba. Mob. Ebe do mmadụ kwa ụnọ. Onye na-eji anya na mbọpịa akwụkwọ. Ebe ọ bụ na igwuri aka ya gawara n'ihu. Eziokwu oji na aka kwụ bụ kpokpo gị. Eziokwu oji mbụ mekete eziokwu oji. Ya dịkwara na ụmụnne m. Jikwa n'ike. Bajikwa na mbọ ike. Onye na-agba maka Chineke na-enyere aka. Ihe akwa iri na-emebe ibe ọzọ. Ndụ m agba ọ hapụrụ anyị. Onye ọbụla tụkalịlụ ọnụ. Anyị ebidogokwu ya. Mana ịgbada ji ede emebi mgbe ọ na-abịa ine anya. Ọ dị ka ndị ga-ego ya epe mpe. Maka ego a ga-etinye ya ga-akwa ka ego ga-eji eme nke oyibo. Isi eji ya ọ bụ na ndị goro ehihie nne ọnyụ ga-afịa. Maka na ndị be anyị bazi abịa na a na-azụ ụmụaka anyị mụọ ndị Igbo mụọ ụmụaka a na-azụ ha ewere oyibo na-asụ ọrụ oyibo n'ebe bi n'ime ya dị ihe ekụziri ụmụazị Igbo ụmụazị na-etopụtazi eji oyibo onye ebe o were oyibo si na ya bụ onye Anambra ma onye Enugu ma onye Imo isi ekezi vileji na ọsadị nọ kedu afa nna gị ochie ọsị na ya mara kedu afa ndị ikwu nne gị ada na ogwe ofu ka anyị na-efu nwa obere Igbo na-agba ka kandụl
ọ ga-enwugide bụ na agbaghọ mbọ tii kandụl ọzọ nwume ka onwuchibe ike ọgwụba anyị amenwezikwa asụsụ okwu ebe ana m egekwa egwu niile nke na-aka aba m ahụ bụ egwu ọbụla agụrụ dịka egwu ụka ma ukwe agụrụ achụghị ọsọ ịchụghị ọsọ jinwa na-agụ ọ na-abanye m ahụ dịka ukwe him ọ na-abanye m ahụ onye ebe na-enweta m mana ụzọ ha na-ekpekpekpe gbugbu nke gbutigbuo ozugbo ọ bụ na onwe ya ọ da-ejidekwa m nwere nke dị n'obi ị ga-achọ ka anyị kpọpụrụ ugbu a egwu amụ abụọ bụ na ụnụfụ kpọrọ m obi abụrụ m nsọ mele nna m ana m ekene gị ọnụ m juru n'ekene ọkpara eze ma ọnwụ gburu ọkpara eze ma Ugwumba bụ Ugwumba. enwere nne ụfọdụ mụtaziri ime ịma ndị fọ m n'anya ka ndị na-afụ m n'anya ndị fọ m n'anya ha na-eti mkpu na-eso m na-akpọ afa m na-emetụ m aka ndị afọ m n'anya na ọ na-azụ m nọ n'ihu eto na-asa ọtọgrafụ na akwụkwọ ndị fọ m n'anya ndị afọ m n'anya nọ n'azụ kemọkpọ n'isi ibu ịkwa n'isi mụ na-enwe ebe m merụ akpara m arụ m efu ọsọ m na-emefu mana ana m emebukwa ebe egwuregwu ịkụ ọkpọ na nke opi ọkpa akụbụ m na ibe ka etiri m nju wee pụta nwoke obi ọjọọ chọrọ igbu m n'ọrịnge ọkụgide ma mazụ m ebe sapụ anya m na-azazi aza otu ime ihe ga ebe a ndị na-achị efi eti ụdị efi ụdị ibe a ihe m na-akpakwara akpa na ime atụ anya m akụ n'ihu n'ịka m n'oge wekọtara ego o jide m egburi n'ihu ndị be anyị na ndị enyi m wee kwụsị ọkpọ ga ebe m na-egwu ọ bụ na mma mere ebe onyonyo anụnwa aka m abakwa n'ime ebe egwuregwu gwa nke ịdịga ịgba bọọlụ mana ọ bụ mmụọ ya agba esoro m na ndị na-elekọta agbara aka azapa Mike ọ bụ na m na ezumike nka na nka ahaziwe m ahazi ihe gbasara ime ihe egwuregwu ana m ahazi a na-azụghị nne na Chineke so azụ ndị anyị nyekwara aka na ndụ igwa nne onye na-enyere aka nyere onwe ọgbagote mana onye na-enyere aka fọrọ ụmụzụ ijere efe ndụmọdụ m na-enye onye chọrọ ịbata nso mere ihe nkiri anyị na-eme ọ bụ iri ya akaba ahụ mee bụ imegodo gbagodo mbọ ka ihu chaa chaa n'ọrụ a ihu chaa chaa ndị mmadụ asịwazịa onye dị etu a onye dị etu a ndị na-eme nhazi abazi asị biko na ndị mmadụ na-ajụ onye dị etu a si je kpọta onye dị etu a n'oge so mere ọrụ anyị ọrụ ihu banye ọ banyego achọbazie ya achọ mgbe ahụ ego ejiri aka batabazie ọ bụrụ ike eje ha eje ikwuba okwu ego ọ dị mma ya bụ na onye ọbụla gbatara bọọlụ na ọ ga-arachanata oroma ma ọ bụ na ebere oroma ebe ịgba ya n'ebe ebere oroma eleje ọ bụ na ebe bọọlụ n'ebe ọdụ nke kama ihe ya nwee nwụọ onye ọbụla tụkalịlụ ọnụ ibe m na-agwa ọrụ biko na anyị ga-ebido ọrụ maka gbasara asụsụ anyị unu kwadobe anyị ụmụazị anyị enwekwa onye ya abụọ mụọ nwa asị nwa ya bụrụ iti ị na-azụ nwa gị wepụta ofu mgbe kụziere ụmụaka gị Igbo enweta mgbe ọ ya abụọ luo iji ife nwa gị n'ụlọ akwụkwọ ndị mmadụ eju ị chọghị igwu okwu ka ndị na-ebe a hapụ ịma ihe ị na-agụ ya ọ kwata Igbo a ka ị ga-eji wee zụgbakwa okwu ọ bụ na ịkụziri ya ịma na ị ga-asụ ya n'okwu oyibo ndị na-ekwesịghị ịnụ ebe ya agwa ya anụ ya ọ jọrọ njọ ka anyị kaba ahụ nwee mgbe a ga na-eji ekụziri ụmụ anyị asụsụ anyị maka na asụsụ anyị gwụ ịma na kịta na ndị obodo anyị nọbe ha bụ ndị Lagos kịta ndị be anyị sosiri be ha asụ nke be ha karịa nke be anyị a na-asụzi nke be ha ka oyibo maka na ndị ada hapụ asụsụ ha hapụ ma ekene o ma igbu ikpere o ma ọnọdụ omenala ha na-eme nke ha nọ nke anyị n'elu nke ndị ugwu ma ekene ha ma asụsụ ha ihe niile dị n'ụwa ha nwe ihe a na-akpọ ya ka anyị bido n'kịta chụba ewu dị ojii tupu mgbede maka mgbede
ị ga ejidekwa mmadụ dị ndị nchi n'ụdị ọnọdụ ewu ma onye ụra mmadụ ya ga-eze emume ndị Igbo ji akpa ịbụrụ nwaanyị onye Igbo chọọ iyi akwa dịka onye Igbo ọ bụghị ịbụrụ nwaanyị onye Igbo a na-anụ ibe yichaa ibe wee enyeghị ugwu dịka nwaanyị ọkara dị n'iro ebe a eghere oghe etizi ighere ntị ọ ya bụ na enwee efisa enwere ike iji kpụrụ efi na-esoghị were nke na-ete n'ọnụ machịkọrọ ebe niile anya niile adịghị anya ewu Ugwumba ọgwụ Igbo ka anyị bụ dịka etu anyị ebekwutara n'ebe anyị na ha arụ ọrụ akwa m yikịta abụghị akwa ndị Igbo eyi m akwa anyị ji arụ ọrụ wee na-eme ihe ka ọ bụ na anyị mere ọ bụrụ na m bịa n'ebe ọya ekwesịrị ịbụ ọ bụrụ isi akwa isi ewu ọ bụrụ na ọ bụrụ agụ ife mma enye unu bụ recharge card ịkọpịta isi ndị enyi ịkpọzie enyi m nwoke na ịkọpịta gị n'ọgụ ụwa ọ bara n'aka ekwentị 1102 1487 0004 ịkọpị gị ihe akaụntụ nọmba m zemere ego na ị nwere biko ya etinye n'ebe na ọ bụ recharge card biko nwanne m ekene dị ego ji ebe anyị tinye m obere ego onye ọbụla ị wetara ọ dị mma Chukwu gọzie gị Ugwumba bụ Ugwumba. Anyị afọ na etu anyị na Igbo si wee nọrịa n'oge ya bụ ajụjụ ọnụ na ọ bụ mkparịta ụka nke anyị na-ekparịrị ya mere anyị ga-aga n'ihu ọ bụ eziokwu n'oge anyị na-eme kwarapụ mana anyị chọrọ ịkpọbata otu ndị egwu ahụ si Enugu steeti mpaghara na-akpọ Nsụka ndị na-ekwu maka ya bụ egwu Ikorodo bụ egwu ụmụ nwanyị na ụmụ nwoke ndị ọbara ndụ ka dị n'ahụ ka anyị kpọbata ha ka anyị na ha nọrịa nọ onye agha na nwanne sie n'ike na-ewo
ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo Ugwumba